You're welcome back. You're welcome back. On today's class, we will be learning family members in Igbo language. Ezinụlọ n'asụsụ Igbo. Ihe a na-akpọ ezinụlọ n'asụsụ Igbo. If you've not subscribed, please make sure you subscribe. Hit that notification bell in order to get notified whenever I post new videos. Ezinụlọ n'asụsụ Igbo. Family members in Igbo language. Father, nna. Father, nna. My father, nnam. Mother, nne. My mother, nnem. Siblings, like we said in my other class, there is a class I treated what siblings is, and the class is words, 70 words in Igbo language. Go back and watch it if you've not viewed it. Please go back, view, like, and comment on it. Siblings, ụmụ nne. Siblings, ụmụ nne. My siblings, ụmụ nne. These are my siblings. Ndị a bụ ụmụ nne. Ụmụ nne. Siblings, those people that are bonded with the same mother and father. Ụmụ nne. Did you see the combination? Ụmụ nne. Children of my mother, my siblings. Ụmụ nne. Children, ụmụ. Children, ụmụ. Child, nwa. One, when is one, a child. Nwa. Children, many child. Children, more than one children. That is ụmụ in Igbo language. Children, ụmụ, child, nwa. Brother, nwanne m nwoke. My brother, nwanne m nwoke. Sister, nwanne m nwanyị. Sister, nwanne m nwanyị. Grandfather, grandfather. Nna nna m maọbụ nna nne m. Some Igbos will call it nnukwu nna m. Nnukwu nna m. It's still the same thing as grandfather. It's still the same thing as nna nne m. Your grandfather can be a father to your mother or to your father. That is your grandfather. That is nna nne m maọbụ nna nna m. Grandmother, the same thing is applicable then. Nne nne m maọbụ nne nna m. Like in my side, we'll call it mma nnukwu m. The same thing in grandfather, mpa nnukwu m. Either ways, nnukwu nna m, mma nnukwu m. Nnukwu either ways, nnukwu nna m, mpa nnukwu m. Nnukwu nne m, mma nnukwu m. Maọbụ nne nne m. When you want to be specific, to be precise in the person you are calling, you say nne nne m, nne nna m. That is grandmother or grandfather. Grandfather, nna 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 m, nna nne m. Grandmother, nne nne m, nne nna m. I hope you are picking something here. Nne nne m, grandmother. Nne nna m, grandmother. Nna nne m, grandfather. Nna nna m, grandfather. Grandchild, nwa nwa m. My grandchild, nwa nwa m. Grandchild, nwa nwa. Nwa nwa. When you put my there, it becomes my grandchild. That is in Igbo. Nwa nwa m. Nwa nwa m. I'm trying to personalize it. My grandchild. Nwa nwa m. Wife, nwunye. Wife, nwunye. My wife, nwunye m. Husband, di. Just 2 letter words. Husband, di. D-A. When you want to spell in Igbo. D-A. Di. Husband, di. Wife, nwunye. In-law, ọgọ. In-law, ọgọ.
In-law, ogo. My in-law, ogom. My in-law, ogom. In-law, ogo. My in-law, ogom. Mother-in-law, nne di maọbụ nne nwunye. Mother-in-law, nne di maọbụ nne nwunye. A mother to your wife or your husband is your mother-in-law. The same thing is applicable with father-in-law. Father-in-law, nna di maọbụ nna nwunye. Father-in-law, nna di maọbụ nna nwunye. My father-in-law, nna di m maọbụ nna nwunye m. My mother-in-law, nne di m maọbụ nne nwunye m. Nephew. Nephew, your nephews and nieces are called nwa nwanne m. Nwa nwanne m, that is your nephew and nieces. Nwa nwanne m. Uncles and aunts are called nwanne nne m maọbụ nwanne nna m. Nwanne nne m maọbụ nwanne nna m. Nwanne nne m maọbụ nwanne nna m, whether male or female. It is in English that we will say uncles for men, aunts for women. But in Igbo, it's nwanne nne m. If you now want to be specific to say that you are trying to talk about a woman or a man, say nwanne nne m nwanyị. That is your aunt. Nwanne nne m nwanyị maọbụ nwanne nna m nwanyị, your aunt. Nwanne nne m nwoke maọbụ nwanne nna m nwoke, it's your uncle. Nwanne nne m nwanyị maọbụ nwanne nna m nwanyị is your aunt. So uncles and the aunt is called nwanne nne m maọbụ nwanne nna m. I hope it's comprehensive. Daughter, nwa nwanyị. Daughter, nwa nwanyị. Son, nwa nwoke. Son, nwa nwoke. Parents, nne na nna. Parents, nne na nna. Your cousins are called nwa nwanne nna m maọbụ nwa nwanne nne gị is called your cousin. Your cousin, nwa nwanne nna maọbụ nwa nwanne nne. This is how we'll be ending it for today. It's still Nwadi Igbo 1. Don't forget, subscribe, like, hit the notification bell, and share. Till next time. Bye-bye. Kemesian.